Anambra State Library Board meribego mmemme asụsụ Igbo Ga-Adigide 2023 nke isiokwu ya bụ akụ achọta n'ike na ana n'ike. Ya bụ mmemme were ọnọdụ n'ọba akwụkwọ ọkammụta Kenneth Dike Central E-Library ọka bụkwalụ nke dọtara imerime ụmụ akwụkwọ si ụlọ akwụkwọ dị iche iche, ndị eze ọdịnala, ndị ọchịchị na ndị ọzọ eji okwu ha gba izu bụ obuzu egwu n'ịkwalite nchekwa na nchekwa asụsụ na omenala Igbo. Chibụzọ Okoye jekwara ebe afọ n'aha ABS weta aka ịga n'ugbu a. Ya bụ mmemme bụ nke nyere ohere ka ụmụaka gosi ka ha si mụta na-ede makwa na-asụpe asụsụ Igbo, ebe ụlọ akwụkwọ sọkwara mpi maka ihe metụtara asụsụ Igbo, enyekwa ndị ụmụakwụkwọ ndị kacha ma ọfụma ihe nzere dị iche iche. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti a bụ Sir Paul Nwosu mere ka amata na ịkwalite asụsụ na omenala Igbo bụ ihe na-echu gọọmenti Prọfesọ Chukwuma Soludola, ma mee ka amata na ụdị mmemme dị etu ahụ bụ nke kachasị mkpa iji na-akwalite asụsụ na omenala ndị Igbo. N'ozi ekele ya ka onye jigodo ọkwa dịka Director Anambra State Library Board, Oriakụ Obioma Ọbalụmụ, onye dere ma gụpụta ozi ekele ya n'asụsụ Igbo, kọwara na ya bụ mmemme bụ ihe ha ji akwalite asụsụ na omenala Igbo kwa afọ. Oriakụ Ọbalụmụ gara n'ihu wee kelee onye eze ọdịnala Umueri Igwe Bennett Emeka, onye butere iko 3 nke e nyere ndị mere ọfụma n'oge asọrọ ya bụ mpi, ma o kụzie ndị bịara ya bụ mmemme ka ha na-agbasi mbọ ike n'ebe ha bigasị n'obodo dị iche iche iji hụ na a na-akwalite asụsụ na omenala Igbo. Mgbe ọ na-enye ihe nkụzi na isiokwu akpọrọ akụ achụtara n'ike na ana n'ike, ka ọkammụta Nkechi nyere Nwokoye nke Nnamdi Azikiwe University Ọka kọwara ndị Igbo dịka ndị na-agbasi mbọ ike ma bụrụkwa ndị na-achụta ego n'ụzọ ziri ezi ma kwazi arịrị maka ya bụ ọcha gbute ọchaghị igbute nke ụmụ na-eto eto n'oge ugbu a, ebe otu onye na ndị enyere ihe nzere nke nwa bekee kpọrọ award bụ Maazị Onyachonamufom mere ka o doo anya na ya bụ ụna ọ dịzị ka asụsụ Igbo na omenala Igbo na ana bụ nnyefe ahụ gọọmenti nyefere ụlọ akwụkwọ n'aka ndị ụka bụ ihe kpatara ya, ebe o mere ka amata na ndị ụka bụ ndị naghị enenyesi anya na omenala ndị Igbo nakwa asụsụ ha. Ndị ọzọ enyere ihe nzere awọdụ n'oge ahụ gụnyere eze ọdịnala n'Ibo Igwe Michael Ngene, onye nagoro ezumike nka dịka Director Anambra State Library Board Dọkịta Nkechi Udeze, ndị eze ọdịnala Umueri Igwe Bennett Emeka na ogboye nke ụmụ Igwe Joel Egwuọnwụ tiekwere ọtụtụ ndị ọzọ, ebe onye kọmishọna na-ahụ maka ọdịnala, egwuregwu na nnere anya na steeti a bụ Maazị Don Onyenji nọkwa oge emere ya bụ mmemme. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.